Oh, Moses, so bad. Oh, You don't know what the reality of the situation is. Okay? This is it. Because you moved into my house. Okwu anyị nwere wee kpaa ya aka ọjọọ nke mere na nwunye m gbahapụrụ m. Eziokwu m na-agwa gị, ihe onye na-agwa gị ugbu a bụ eziokwu maka na m obi adịghị m mma. Mmanya hụrụ m na-aṅụ ugbu a ọ bụ naanị ọ maka ka m wee chefulata ihe ndị a. Eziokwu m gwara gị eziokwu maka na moti na-aṅụ ugbu a ugbu a n'ebe Taiga na yerijo lafo, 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 yerijo lafo. Maazị, ị gawala? Obi dị m ụtọ otu anyị si nọrọ ya. Ọ na ma m keekwanụ, ọ dị m ute na ị na-ala ka ọ dị ugbu a. Ọ dịkwa m otu ahụ, ọ dịkwa m otu ahụ. Mgbe ị na-ala ịnwere nke kpọtụ m na-ekwe nsogbu adị, m ga-akpọ gị. Ụmụ otu ihe nchere echiche anyị nwere ike ịhụ ụbọchị ọzọ anyị gaa n'ụlọ mmanya. Nsogbu adị. Ngwa o jisi ike. Nsogbu adị. Oh wow. Ile ha chitere ọzọ m ihe nji bi ugbu a na ngwa nsogbu adịrọ.